na-akwa metụrụ onye nọ n'ụlọ oke akpachakwa n'anya wee jeta akpa dibịa ka dibịa ghara ịkpacha anya wee buo oke ọnụ a sị na inu ya bụ agbụgbọ eji eru ọ na-adị mma onye asụsụ anya ọpụta mmadụ osisi ike zuo onye ọzọ ka ọ wee bụrụ ya bụ ife na-aga n'ihu maka na o nwere onye ọ ga-abụ mgbe ga-apụtasị anịta ososo onwe ya anya arụ ya lee dị ya mma ya bụ onye emenyere ya menyekwala onye ọzọ ka e wee gbanarị ya jụụ n'ime ụmụnne taa ọ na-abụ onye ga n'ugo mma n'ime ụmụnne taa ọ na-abụ onye ga n'ugo mma n'ime ụmụnne taa ọ na-abụ onye ga n'ugo mma n'ime ụmụnne taa ọ na-abụ onye ga n'ugo mma ọ bụ Ogbuka ga n'ugo mma ọrụ akwa ga n'ugo mma ọ bụ nna ga n'ugo mma ndị nwakwa m onye ga n'ugo mma ọ bụ Ogbuka ga n'ugo mma ọrụ akwa ga n'ugo mma ọ bụ nna ga n'ugo mma ndị nwakwa m onye ga n'ugo mma n'ime ụmụnne taa ọ na-abụ onye ga n'ugo mma n'ime ụmụnne taa ọ na-abụ onye ga n'ugo mma onye ga-anụ ya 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 Ogbuka ga-anụ ya ọ bụ Ọrakwe ga-anụ ya ọ bụ nna ga-anụ ya onye ga-anụ ya ndị nwakọ ndị nwakọ ndị nwakọ onye ga-anụ ya ndị nwakọ ndị nwakọ ndị nwakọ onye ga-anụ ya eze Igbo pụta wee na-echechasị onwe anya ndị obodo niile na-asọpụrụ ya maka na o debekwuru ive ebe akụ chekwasị mmadụ anaghị asọpụrụ ya niile na-enye ugwu niile o chesi na ọ ga na-enwe ya na onwe na-echechasị anya ofu osisi abịa eme oke ọfịa ọkọba ndị obodo niile si nwaanyị a chọrọ ka obodo a na-aga n'ihu na ebe ọ bụ na nyanwa bụ sọsọ ọkụ na-eche ndo obodo a mmiri ike mekata zoo ọbụla mana mgbe ebido ebidokwa n'isi ọzọ o wee kwụọ ụmụ ikolobịa dị n'obodo a si onye malịkwa ọ ga-abụ oje na-echechechasị ya nnọọ ka ọ wee bụla bụ obodo na-aga n'ihu ya bụ onye a na-azụ ụmụ ikolobịa wara chechasị onwe ebe mmadụ ịtọ wee pụta jebe ọlụ dị iche
wee da mmiri isaa na agụ isaa onye nna ji nwa nwa
ụmụnne m obido gbakwunu m n'ụgwọ mma nwa onye onye ka nna ga-akọla ụmụnne m obido ofu m anya ịbanye ụmụ mana agwọ nwanne na-elu n'ọkpụkpụ akwa okenye ada akụkụ ime ọnụ nwa ya wesi jibile odini no owe ko balu bi venya afọ wesi ko na basiri tekita na ebi okuna nwata kile nwa ebe na nke na ebe nde wesi onye ọbụla jiri aka na banka we jide sie aka na arụ tolo ga na bụ ndị ọzọ ofuta dị anya fanata n'ụlọ beta bịaza fụzi afọ ka ndị emekọba bakọsịa ugbo mma ka edoghị enyi onye na-atụtụ onye nwụrụ anwụ wee sịba ka mgbe ozugbo nye efe onye ọbụla nye efe ndị be anyị ụnụ mana asụsụ na-enye dị ojiji afọ ọgba mkpọrọgwụ na-atọ ọ baziri ime ọzọ ọpụtacha mkpọrọgwụ o wele atọ ugbo mma n'imi nwanya na ntị nwanya n'anya ụmụ ikolobịa eto ọnụ sikwọrọ na mmebi iche iche n'ezi iche iche ịtọ bụ okwu ọgbọ ebe okwu wee dasịa Ugommanụ bụ onye atụtere bata nwaanyị nwoke na onye ọlọba aka sịwaja ga-apụna ebe si ọbana ya apụna na n'ime ụmụnne taa na bụ onye ga n'ụzọ mma n'ime ụmụnne taa na bụ onye ga n'ụzọ mma n'ime ụmụnne taa ọ na bụ onye ga n'ụzọ mma n'ime ụmụnne taa na bụ onye ga n'ụzọ mma ọ bụ obuga ga n'ụzọ mma ọ baba gwa ga n'ụzọ mma ọ bụ nna ga n'ụzọ mma ọ na bụ onye ga n'ụzọ mma n'ime ụmụnne taa na onye ga n'ụzọ mma n'ime ụmụnne taa na onye ga n'ụzọ mma onye ga n'ụja ya onye ga n'ụja ya onye ga n'ụja ya onye ga n'ụja onye ga n'ụja ya onye ga n'ụja ya ọ bụ onye ga n'ụja ya onye ga n'ụja ọ bụ nna ga n'ụja ya ọrakwe ga n'ụja ya ọ bụ nna ga n'ụja ya onye ga n'ụja ọ bụ obuga ga n'ụja ọ bụ nna ga n'ụja ya ọrakwe ga n'ụja onye ga n'ụja ndị nwakọ ndị nwakọ ndị nwakọ onye ga n'ụja ndị nwakọ ndị nwakọ ndị nwakọ onye ga n'ụja ọ bụ onye ga n'ụja onye ga n'ụja onye ga n'ụja onye ga n'ụja okwu ga ga n'ụja ogbonna ga n'ụja ọrakwe ga n'ụja onye ga n'ụja ndị nwakọ ndị nwakọ ndị nwakọ onye ga n'ụja onye bụrụ na ọ nwụrụ anwụ nne nke onye bụ isi ọnwụ si na ọ bụ na ọkpụkpụrụ na nwa ya fụ na Ugomma nwụrụ n'aka enyi eri di agago nne nke onye nọ bụ onye pụrụ na banata wee sị na banata ụgwọzi n'oge ka ebe a ka eme ndị ogbonna wee sị ọ bụ na anata emechasị fụ na ọnwụ anwụ wee fụ na anata n'oge ma atụtazịa ọ gịnị ga-eme esizi eze tinye egwu eze na onwe egwu onye nwa nwatakịrị nwaanyị ya pụzie onye ọ dị ka ọ ga-anụ ya
ụmụ ndị okenye bụ ndị katagoro ibe malụ ka esi eme ibe kparụela n'obodo ma wee debe izu ya bụ ajụjụ anyị na-ajụzi ọ na bụ onye ga-anụ ndị nwataka na-enye onye ọ dị ọ ga-anụ ndị nwa akọọ onye ga-anụ ya ndị nwa akọọ onye ga-anụ ya ọbọbụga ga-anụ ya ọrọkwe ga-anụ ya ọbụnna ga-anụ ya onye ga-anụ ya obuga ga-anụ ya ọrọkwe ga-anụ ya onye ga-anụ ya onye ga-anụ ya ụmụnne m ga na-alụ ememe n'ụmụ ụmụnne m bigo bịa na-alụ ememe n'ugomma ọ na-abụ onye ga nna gị ekpegosili ibe mfulu n'obuka nwanne m bigo bịa ga-eyili imo n'ibe mfulu n'obuka onye ga nna ga-akọlụ n'ugomma na-achọ ịna anụ nwa ogomma na-achọ ịnụ anwa n'ugomma